eze ikpe nkwụmọtọ gị ka o were nwee ike ikpe ndị nke gị ikpe nkwụmọtọ, kpekwa ndị ogbenye ikpe ziri ezi. Mba niile ga-ada chi, aga m asọpụrụ gị, kpọrọ gị ikpere ala bụ inwere ụmụ. N'oge ya ikpe nkwụmọtọ ga-ejupụta, udo ga-adịkwa ruo mgbe ọnwa na-adịghịzi. Alaeze ya ga-esi n'osimiri ruo n'osimiri, bido na mmiri ruo n'isi ngwụcha nke ụwa. Mba niile ga-aga n'ihu gị, kpọrọ gị ikpere ala. Eze ndị Tashish na eze obodo mmiri gbara gburugburu, mmiri gbara gburugburu ga-efe ya. Eze ndị Sheba na Seba ga-ebutere ya onyinye, eze niile ga-asọpụrụ ya, mba niile ga-agbara ya odibo. Mba niile ga-niile ọ ga-asọpụta ndị nọ na mkpa, ndị ogbenye na ndị na-enweghị enyemaka mgbe ha kpọkụrụ ya. Ọ ga-emere ndị na-esi ike na ndị nọ na mkpa ebere, ma zọọkwa ndụ ndị nọ na mkpa. Mba niile ha ga-ada n'ihu ya, sọpụrụ ya, nye ya otito, nye ya mbuli elu. Mba niile bịanụ ka anyị kwere ya ugwu otito, ka anyị bunye ya ugwu n'ụlọ ya, ka anyị nye ya onyinye, nye ya ekele, nye ya otito. Yes, Lord.